Hey, now listen, listen, gee ntị, gee ntị, gee ntị, listen, listen, gee ntị, gee ntị, gee ntị. Listen to me, listen to me, gee m ntị, gee m ntị, gee m ntị, gee m ntị, gee m ntị. Okay, listen to her, listen to her, gee ya ntị, gee ya ntị, gee ya ntị. Okay, now listen to him. Gee ya ntị, gee ya ntị, gee ya ntị. It's better you listen to us, to us. Gee anyị ntị, gee anyị ntị, gee anyị ntị. Mba, listen to them, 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 them. Gee ha ntị, gee ha ntị, gee ha ntị. Now, how would you say, "Are you listening?" Are you listening? Drop in the comment. Cheta, tinyere m aka na ngalaba okwu, gbasa ozi a ma sonyere m. Ka emesa.